ya megini onwe ya ya mana ndo ka ya sị na onwe ya mere ha ya na Lagos bido manager arụ na-eme ma kwa ndị na-eje agba akwụ na Lagos onwe ndị na-anọ na Lagos tụọ ma igba akwụ eze kwụrụ bụ ụmụnna unu eburu akpịrị ego ndị ego kpọọ na arụ hai kpọọ ihe ọjọọ kpọọ ihe ọjọọ kpọọ ihe ọjọọ agbanwe eze omume ihe ọjọọ. Hello. Okay, look at. Mgbe gbọ́ na bẹ mụọ nwaanyị etetu ya afọ ọbụ ya pa na-etetu afọ. Ajọ ọba dibịa niile na-etetu afọ otu akọ ọdụkwa n'ọrụ ndị mmiri ọba dibịa niile na-arụ ọrụ mmiri. Ọ nwere nke onye eji mara onye etetu nwaanyị afọ wụrụ azụ ehi wuru eji kpaa ihe eji etetu afọ nwaanyị abụrụba nwa be mana ndị ụka ya sị gị na onwe ihe o mere. Oh, with God, all things are possible. Onye brago. Ama na Chukwu jemia. Mana Chukwu kere ihe niile na kpọtụ na akwa Chineke emo. Na akwa Chineke emo. Onye kere dibịa ke ihe niile a. Ke medical doctor. O nwe medical doctor n'ihe ala mụnya dị mma. Ọ na-eme ala karịa ọgwụ ọgbọtị enye ya ọgwụ ọdịnala. Ọ dị mma. Ọ sịrị na ya ka m gụọ akwụkwọ. Mana ịpụtụsị na onwe ya mere. Ife onye na-abụ ara akpọrọ ya je kụọ ya ịga n'ụlọ ụka. Were olive oil na-agba ya every day na-agba ya olive oil n'ọnụ. Ada ekpere ya ekpere. Enu hụrụ ọkụ ana hụrụ ọkụ enu hụrụ ọkụ ana hụrụ ọkụ ama m nke ọjọọ ọkụ nga ejire wee sị m bịa na ọ na-anọpụrụ arụ ọfọ enweruo nga ahụ onwe na-emebụrụ anọ ntị n'ọya eti ya na anya ihe na-edu ka apụ udene na-edu ntu a wepịagịrị ya pịa apịakwa ọkọta ọkpụchapụ ahụ ọpịa ọkpụchapụ asịkwa nsị ekwusịrị ọga ebe a bịa na Chukwu kere elu ka na onwere ihe na-ebute agha agbụ afọ ọ bụrụ na ọgba nje emeghị ọ bụrụ nke mmadụ mere adozie ya nye ya mgbọrọgwụ ọ dị mma na na-ajụ ese ajụghị ajụ eri na-eme gịnị eze ọdịnala Ọkịja ọ Chukwu debere anyị ka anyị gosi fa na-ewere ihe a na-akpọ ọdịnala eziokwu ọ bụ ya ebe mmadụ ya agwa mmadụ na alụ bụ alụ ebe mmadụ ya agwa gị emeziri ihe a na ọ dị ya gịnị mma anyị agaghị ama nkụ anyị agaghị edebe ahụ onye ji ekwu ihe anyị na-ekwu bụ nke ọ dị mma ma ọ metụ anya gịnị ya na aka si ya ị nwekwara ntị nụrụ ya ngwa ọrịa ọfụma na oge ịba mma ọnụ ya oge oji agbọ ya ka ọ chịkọta ndị ya